Ohamadike. Onye ka tekene mu Dunukofia-Starts Anambra muano Suano Kasiano oya adịkwa na anyị mma nnukwu ọbịa anyị na-eche sinsi ụtụtụ anyị nọ mana nsị fa na anyị ya anọrụ fụ isi ya because na unu dere akwụkwọ Ohamadike unu dere akwụkwọ ya na Ifitedunu adịka ndị Ifitedunu rụrụ ya ọrụ mgbe ọ nọ sineti riri nne mụ na ya adị mma ọfụma na-akpa ezigbo elu mụ na ya adị mma mụ na ya agbụrọta ka o bidoro unu ya elota na 2003 na mpụta ịzọ gọvanọship mgbe afọ onye ahụ onye isi anyị na-adebela onye ahụ financial secretary oge afọ treasurer sorry so anyị na ya meriri from then wee lue kịta onye na mmadụ ma from 2003 lue kịta ọka wee ifede ọkwa 20 years so nnọọ abịaghị anyị apụọ ọjị ka anyị pụrụ ife anyị adị ka echineke na-agbụrụ agwụ a sịkwa na onye naba ndụ ya nọ ya n'afọ na ejiri efe ndụ anyị na-ekene Olise anyela anyị ndụ na-ayọ aka were arụ ike kpọrọ anyị ndụ aka ka anyị gbasie ike na ụtụ gbasie ike na eji gbasie ike n'abalị ka anyị na-apụ na-abata na aji a na-abụ isi ije anyị na-ekene Olise n'ife niile ọ na-emere anyị a ga-agụ ofu ka anyị agụ ịbụọ ndị anyị na-amara okwetọ na ọka na mmaji karịa ife anyị maara na ọ gafesi anyị wee mara anyị na-ekene ya anyị na-ekene karịsịa n'isi nwanne anyị nwoke na ndị niile na-azọ ọchịchị na Labour Party unu nwee ekede ama na mana unu ya ama na Labour Party ọkwa na nke anyị kedu ihe nyiwe si nọ nke anyị mụ na Peter Obi onwe onye akọwa akụkọ Peter Obi akọnyere m a na-akọrọ because na mgbe m pụtara na nchọ ịfụ gọvanọ na onye nwa kwarụkara anyị n'akụkụ maka na o ji ife ya makwuele omekwue nnọdụ Cross River ọ kpọta m tinye na ebe a na-akpọ something hill Ban Hill hotel a na ode eme ebe ahụ n'afa gọọmenti na-eri ife otu ọkwa na otu nsi wenata Anambra otu nsi wenata Anambra ọ mana ma ego m agwụgbo a na-azụ a na-asị m ojebe ego eji agwa nnọọ ego nke a na olue ka ego ngwụ gbara aka na Cross River Mike Nwafọ o nwere ebe o ji ọ Nigeria Francis Asokwu si otu na-ata galọn ebe aga na ọ na-aga ya na maka na ya na Ọbaze SA Ọbaze so ebe ọ na Ọbaze ga ọnụ ya na Ọbaze ewe ya na-ekwuru Peter so n'ọtụara so fa na-aga na fa na-aga ka ọnụ anyị na-asụ ofe ọma ka ụkwụda akpọ na fa na-emekwu ọfụma ụwa na-ekwupụ ọnụ fa oge nwanne anyị nwoke jele sineti mgbe aka eji maa na Igbo nwere mmadụ ọsa ya ọnụ ọgbọ ka agụ ọsa ya ọnụ ọgbọ onwe nke a na-mere asị mba nọ sị gịnị na ya fụrụ afa ndị Igbo ebe a naghị etinye anyị wee na-asị Chineke biko enyere anyị aka ka ife a na-apị ụkwụ a na-apị ka mkpụrụ dị ya anyị Chineke biko ya dube anyị chebe anyị ezinụlọ anyị iru ọrụ anyị aka ọrụ anyị ikwu na ibe anyị agbata obi anyị ka ngọzie zuo oke ka ngụ eji ekonye akwa jinarị na ya anyị gbue n'aka ndị ka anyị bute mma anyị gbue n'aka ka anyị bute mma
ekwu na ụmụ Igbo niile na ọlị ka ya na-alị ụwa ejigoro anya fafụba a na-ekwu asị na onye Igbo a ka ọ kasị nwa obere kịta asị na ndị Igbo ka ya kpọ atasị anyị wee Chineke biko enyela anyị aka ya gozibe anyị na anyị na-ayọsịa Chukwu akata iso ebue gbalịpụta okwu ji n'ọnụ eze ogologo ahịa ọ kasị amasị ugwu a na-arị atụ egwu Chineke onye Ifitedunu unu ewe n'iwe ịma na mkpụrụ na Chukwu onye Ifitedunu owe efe iwe ewe n'iwe unu mana ihe dị n'ụwa na-azụ ya azọ ọ nọ n'Ifitedunu wee nye anyị ya zuo ebe niile ebe ọ na-zuo ebe niile o nwere onye ọ na-atụ mkpọ na ịnọdụ isi ha na ọ dị gị mkpọ nyere gị aka mana ọ bịa dị ife onye si na wụrụ bịa kpagharịa n'Ifitedunu ka ọ bụ ife na-eme n'ebe niile cha ọ dịzị asa anyị mere oyibo anyị wesịa Chineke na ifeọma ya na-emere anyị na anyị echi ọjị n'iru na ọjị ya ewepụtara maka ndị ọbịa anyị ka ụkwụ na-akpọ nafa ka ọ dọ n'iwe onye ọwụ na enu onye kunye ụlọ ụlọ ifeọma ka ngozi ezuo oke ka amara ya zuo oke ka wee na-agakwana ya mma ka wee na-asị na Chukwuemeka na wee eme akpọ na Chukwuemeka iwe wefa ọ Chukwuemeka o nwere ike wụrụ nke a na-akpọ mana anyị ka onye ọbụla ya n'anya na-etoliri ya ebe n'anya na-etoliri ndị ọ na-emere anyị erika anyị Chineke biko ya na ala anyị ọjị a ọta anya n'oge anyị taa anya n'ibe anyị tatịa ya ike tatịa ogologo ndụ tatịa ife akụ tatịa ife enwe tatịa udo tatịa ifunanya tatịa agamnihu n'afa Jesu Kristi dị nwa anyị Global, maybe you just start time with the vice president. The left one away. What for you when na PDP when I call that. It will crack 95 years. Where no boss can the resign. Throw in the power and leave. And I get 2 weeks. Every goes again. In the new they also with the Peter Obi catch me on. Oh, you like the uncle back by like package with do them one never okay. Senator Baba Yusuf that Umeh waiting to Peter as well. Okay, I'm going to what our vice presidential candidate. When you put them now I'm of possibly have the hand of them. So we made it I use Obasanjo. We will even the former military head of state. Former president of Nigeria. We carry on Ugwu Hausa. All Pastor Peter Obi on in the Mepesi Rai. But say the bad you know in Kaga running mate picture. All along no we form so na bata. He said na Drake in the news and Ika Bram. No yen ka ya boss. Also no yara boss na ina so so long bata no power. We say na doesn't comfortable na the news after. Okona go na news after the bachie. So say Peter Obi n'aka. I will go na you may announce my running mate here na July 7 na 30. So now I want him no we can after. Oh, I will do column the Bavani which Baba the website which I use thanks. You are always you. I want to make sure I present here. Yeah, I can't buy a bomb of I told the Juba says to the meeting. That's when they came in December 14. Ndị buying and the Northern Elders from 12 for one. I only found now was the endorsement and I just even. How can it be the video? The next 10 days, guy have fever. Next 10 days, go have all your answers. I have fever. Maugana has money not check and next year. Yeah, but I can make Chineke or whatever. If you saw the Peter Obi our president, he will make a if I know why, I will see after Peter Obi let them the game when I tell find taking the name. They want us to work. If I name in the Marva. Oh, well, only with them now. Even I wanted to do all day. I did a massive onye and I was only with Dike. And I was only waking
one of the king. His Majesty here 20 years Germany, and the one who will as a dunu, not even the bonnet. Not even the bonnet. Yet I feel ever the approach. Over the course of the Onanya or me by never the bonnet. I will charge you well fit here. If I had a music guitar, Peter Obi, our president, the party again, National Assembly. Okay, I don't want to go president, now I don't get a party, get a support here. Have I given a National Assembly? Oh, walk back with Jebana. If I had to write Jeja and Nuana, follow the only a National Assembly, so only Puma can be. You can only walk on no one will cheer. Well, 45 chief titles now. And why I got up on that don't Victor. Victor, let's have Victor. I thought I was 9 years. Hey, I'm only the Nigeria Malonyambo. Nigeria need a Moyambo. Nigeria need a Moyambo. Mandin Bambi, Mandia, Mandia, very Moyambo. I'll go in over Frana and why a man can like you. Or I can get a job because Cassim the pause. And you know, even not 1 year, 17 months, 1 year and 5 months. I have one of Senate. I can't over the TV. We're going to get Microsoft a time I draw. But I can't on our one. We're going to get a local Messinican. All time and all one Senate. Now, Buhari as president, Anna too. Yeah, what packing away. What happened? On a name, Muslim Christians, where's your lawyer behind the killings? I accuse him. Because I'm an involvement. What you didn't do me. No, I'm going to tell you, how can you be chairman and commander-in-chief of the armed forces? And then Muslim and Dr Chukwuemeka Ilouno, what will each them? My wolf for you. That is the army, a young man. You may never have a king, and we hold you responsible. If you don't have much, you reach yourself in the army and when you stand by the law. Even my check on that, Senate, I have Nuku big up, and this is your brother. I can't see the Bama. When I go, my no, my son, you're telling them, and this is in the Ohamadike. A woman also when I came, when I was one of them, body. More way than a putting on there, I debate. Wonderful videos, even when 1 year, na Senate, even when Nigeria, no one. All over the call. So, also, you put a dry and make him in the I'm also one day, but bullying is where the Senate. I'm going to do I'm a mile one and nine. I'm a van and nine. Why can't you wait about the ball? The banana got it. Okay, I'm an election 2019. I could do it. Hey, I'm a good fire. Come back, I don't know me about. Then I got Igwe and the chief to do Kulunyaka. Nyaka no nwere ọrụ na alụ maka ndị anyị. Si mepee ụzọ, si gwa ndị mmadụ, abụrụ ego a na-eke. Ije kịta isi Ifitedunu banye abaga na na-eje Amawbia. Billboard ya afụ ndị apụga na PDP ụlọ afọ na weki 1000. Ọ billboard ọ na-ekwu okwu. Alụsị apịrị apị ka ọ bụ. Asị na ọrụ anyị rụrụ ka ga-eji na-echeta mmadụ. Ọ 1 year nọ na Senate. Can be Igbo across the world. All of billboard. Oh, Kumpunon, or Gunno Macandi. Even Barambofo, call happy men. Konyo or Sopro live in Nigeria. They can even not take a plug on one national of it. I mean, why is Wapundi people? I buy a
ọ bụ na nọ ya emewe ọtụtụ ihe emego alụ emego 2021 ka ebolote $22.79 billion ibe ka ewere infrastructure na Nigeria wee weta ya na Senate, National Assembly, House of Rep and Senate. Ndị a wee nọchara ebe ahụ onwe ofu project eti na Southeastern Nigeria Igbo mba na n'oge ama nke 2021 ewenene projects dị na 5 geopolitical zones etinye na Southeast. Ndị ala wee nọ ebe ahụ eme ya approve ekwu nwere okwu mee oppose. Ọ bụ na eke $22.7 billion by 6 anyị ekete $3.something billion ọ pụtara 2.4 trillion naira Southeast anya ike by 5 anyị ekete ebe 600 billion each state. Ndị a wee lahụ ụra wee pass anya ndị House of Rep wee sịrị ha ma pass Bajabia Mila na nke ndị aka ndị project etinye na Southeast maka esi na America wee dee leta tụpụ ya na press wee condemn Ebughari onye nke amasị na ya na-eme ndekwa leta comment ya na mere ọfụma ọ ya ka olu 3 weeks ọ pass anya without amendment nwere ibe tinye anyị wee gbara aka ọ wee bụrụ na anyị nwa ga-esokwu ụgwọ $22.7 billion Nigeria boro onwe ihe without benefit kota ha aja ọ na-aga nya ka ndị na-ebe ama bịa sọ n'ụtụkwa ka na ya nke nwaanyị na-esogharị ndị Hausa n'ike o soro Tambuwal, o soro Adamu Fintiri, o soro Atiku. Ọ na-azọ Senate President. Ọ Senate President ka ndị Igbo na-azọ? Mba. Ọ na-azọ President of the Federal Republic of Nigeria. Onye na-eme etu ekwesịrị ịbịa na-agba ndị Igbo ma ndị ichie na onwere ibe ya na onwere ibe ọ na-eme onye mmụọ ka ọrụ. A na-ekwu na ya mere nke nwa obere nwoke a nọ na-apụga nwa nwoke gwụpụtara oje ha sọrọ pụta gọba Senate ọ na-ejebe ahụ ọma aka na akpakpọ ugbo anya ochere na na-ejebe ahụ eme ije na Senate etu aka esi anọ ndị ichie ije na Senate ibe yere ahụ ebe ahụ retired generals ọ bụ ndị Hausa na-agọta Jeremiah Useniba ọ na-ewetachara David Markwa ọ ndị na-abịa Senate n'ugwu Hausa former governors retired federal permanent secretaries federal permanent secretaries like Senator Abdullahi Yahya now. He was retired federal permanent secretary, Federal Minister of Foreign Affairs. All the different agriculture and Senate. I'm a child of what I carry after. Give it a papa. You put on a House of Rep or on a Senate. Only if I have a back. So the man about the buy, say Geneva and Manganga. Kai Harija Kai Bow. Even though 1 year, whenever hit Melonia, and do lose me up in them. And I may oppose appointments. No one up on you, barrier. All them back a ego. Ego hate to I had there. I make it on. So the action cool, but I don't know what I don't know. Kind of day if they don't back on you. Whenever I own a Labour Party. From the beginning to the end. Kaiwa one or don't in Nigeria. We have made a mistake. What did the Anambra State in the past 20 years? How many government have done Anambra State from 2003 to today, from Peter Obi to Onye Marketer? How direction. Kayachom came nuclear president of Nigeria, Peter Obi, who president. Or governor Kayamacho, Nigeria. Every state they entitled to governor. Man, a president to another well. So governor in Olana, we have a ball, set Panyam president. Kayachom president, I'm not again with you. If that's who we are all quite on if I get away, we are kerosene corner. Peter Obi is president in Nigeria. Peter Obi is president in Nigeria. Peter Obi is president in Nigeria. All Mumabo big to men or Taliban in Nigeria. All Mugamdia and Senate, Mali and so on web protection. All Mogeliaka,
to organize the National Assembly for him because all Ogoyade. Emmanuel Aputa not do only Bonachio president, even on base 4. Ogafelo, Agabo and Ba. Oh, my God, we're all naked. The only thing well. So, one of my own, got the back. On go up on a minute. I told me 2 months. The vigilante never. I'm going to happen. What do you get to prescribe vigilante almost to the Senate? So happened to Anambra, and I'm on the road. Well, I'm not to check within an opportunity, the Anambra IG of police. But I do I mean on the return at the guns. I carry the international airport, one and a common local airport, I'm going to promotion and maybe see what they with the 10 billion while they are international airport. I'm going to party emotion when even I like in Igbo land, see me. One national officer of the Federal Republic. If I separate the moon and never have a Senate, you have national honor. The one in our child, even medal no recognition. All of the National Assembly, 13 years. We just move medal. And I'm the officer of the Federal Republic of Nigeria for 9 years. Up to those upon victim. So, because development big. Peter with Indo Tria. I never had one or Chineke Mania. One of us on my phone now on anywhere was an Ezekiel. Finally, come on, one out on a court. More funny hand, so more. Ndị na-ama ọkụ na-eru 20. Ụmụetu esi enibe ebi n'ala. Alụ ekenye ndị mmadụ ofu ọkụ ya. Mmadụ ise ejide ya n'ofu ọkụ. Mmadụ ise ejide n'ofu ọkụ. Ndị ejide aka ejide. A na-abụ ya na n'isi. Were ebe. Ọ yi taka basa ma ọ bụ ala na akwụkwọ ha nka bikọ ka ijiji. Bitu mee iwu na ya kwe. Ebufụta ego. Ebufụta ego wee bunye. Nwoke wee tụọ asị na-esi isi. Wepụ na meso ozi azọ. Mana Igwe uche efu ife gbara m akwụkwọ onye na PDP ife nwere local si gba m akwụkwọ ha nwere ndị Labour Party Supreme Court na-agụ judgment every day na onye ahụ member of a party ya na-eje challenge nomination na another party ọ ife mechara nwoke kpekwere ikpe kwuru ife anyị ụba na YPP enwere right challenge primary azụbọgụ na Afrịka uru na nke m enye ijuo ya abụọ ụdị bụọ bọọlụ n'anya ọrịa ọkụ victim na anyị etu ọnụ ahụ ji ego ya Obetaka ọnụ ya ọtọ ọkara ebe ahụ edego m appeal ka anyị na-arịọ Chineke maka ikpe mara eziokwu aka azụ gị in a matter of days Chineke enye aka etigo m appeal adịgo right for hearing ya anụ ya any moments from now anụ ya even ya anụ na news na akwashigo the campaign. As my parade, my women's candidate, women appeal, women campaign, women well, if I first of all, people sit together and see about women. So, good answer, so I don't get my web war. But when they make contact him, or make a campaign, no one has any idea that. All on the law, but only one. Even on Nigeria, any judgment against you, you may have an appeal. Everything will stand like that. Give one away and be free. You cannot be held to be in contempt of the other or the judgment you have appealed against. I can't apply the government campaign. Letting you and the police here. Are they possible? The law protects me to continue until the judgment in the appeal, which I know I will win. I will win the appeal. So that long ago, I got Well,
Ohamadike kọlọchi azụ na Senate unye votu unu ma nwoke ma nwaanyị ụmụ yutu na Labour Party ebe esere mmadụ atọ ịmana ya egbe ezigbo prezidenti na ezigbo senetọ. Nigeria, Sen.Victor, Ohamadike, aha nna na nwa na mmụọ nsọ
enyemaka si n'afọ onye nwanyị osewu ọnụla ahịhịa onye nwanyị nọnyere ụmụ Chineke dị ebe mepere m ife niile ịmara na arọ ọnwụnwa 2023 bụrụ anyị nnukwu arọ kacha arọ ịmara ife dị anyị n'obi ka anyị weje ndị bụ abụ baje banata ndị ndu ọbụrụ ndị ọchịchị ewee na-ayọ oge izite mmụọ nsọ gị n'etiti anyị ka nwa afọ anyị ji maka agbapụnata n'ebe a anyị maara nke o jebere mara ka o si mee ka mmụọ nsọ kpalite mmụọ anyị niile n'ebe a ka anyị nwee ike chọọ wee rọrụ ezigbo mmadụ onye maara Chineke onye ahụ ji abụ onye ruo anyị onye na-atụ egwu Chukwu onye na-efi ya n'ime mmụọ na eziokwu onye ma ịfụnanya onye maara nwanne na nwanne onye na-eme nwanne ọfụma ya wee na-ayọ n'arọ ọnụnwa ka ị were aka rọpụtara anyị ndị ndu ọkacha onye nke anyị dị n'ebe a ka ị nwee ike inyere anyị aka na mmiri ejikwa nwa awụ ọnụ obodo anyị yaghara ayagha anyị na-ayọ gị biko imezuola anyị ibe niile ndị a anyị ga-enyekwanụ gị ekele ka ọ ga-abụzi anyị fesịa n'ụwa ka anyị nwee ike izutere na eze eluigwe site na Kristi onye nwanyị n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị unu. wee kelee Anambra niile a sị nnọọ adịla nwoke na mma adịla ụmụ nwaanyị na mma adịla ụmụazị wee dịrị Victor Umeh anyị nọ n'ọnọdụ ya tata wee sị na ibe o bu n'obi na oyekeri ya n'afa Jizọs anyị wee sị na mbọsị anwa ka onye ọbụla pụta n'ike na ebube wee nye nnukwu nkwado ma nwoke ma nwaanyị onye ọbụla lụrụ ogo ịtụ vootu ọ bara uru na anyị na ya nọ ebe ma apụta ụbọchị a ghara ime ka esi kwesị so nọọ mbọsị anwa vootu anyị ka anyị ji wee gbuo n'ọbịa ka anyị chọrọ na taa nke anọ na ya kịta ndị ọzọ na-azọ dịbaba n'ụlọ na Labour Party bụ nke anyị Labour Party ka anyị ma nke ka anyị ga-akwụ na ya onye ọbụla onye na-nwere PVC na-eweta nke ya ka apụta ụbọchị a chere echere ma a na ụzọ bịa na polling booth onye awa nọdụ ya ịnọdụ ya atụsịa ịnọdụ ya gụọ vootu agụsịa tupu onye ọbụla nara bịa ọkwa dị ka o mere Ifitedunu emekwa etu anyị emekwa na-etu anyị ọkwa ọbụ ọkwa icheta ji ma ọkụkọ na-acha ete ji aka ọ na-akọ wasị na ọdịrị ndị nze na mma ndị Ifitedunu Anambra wee dịrị Dunukofia niile sị ndị na-ahazi ibe ọ ya adịla unu na mma jisi na ike nke unu mere mara mma mana nke unu ya eme n'ọdịnihu ya amanarị wee sisi ikwu gozie onye ọbụla site na Kristi dị nwere Ohamadike ndị Igbo anọ m ya State Secretary ugwu afụla ego ọzụkwa ya ọzụkwa obodo anyị dị ibe a ọzụkwa obodo anyị dị ibe a ife ọhụụ na a na-eme na Nigeria Ifitedunu bịa ọkwa eziokwu ife ọhụụ na a na-eme na Anambra Ifitedunu bịa ndị bụkwa ezigbo ife ọhụụ okwu m ahịa etere aka maka na unu anọkagbo arụ unu anọgori nne Ohamadike bịa ka akụ elu unu ka ọ wee gwa unu na ya na-azọ elekshọn ọkụ ya mana anyị niile ma na Ohamadike
azọ ọkwa eziokwu ayọ anyị yọrọ ya ayọ ka ọzọ lebọ maka na ibe anyị yi onye ahụ nọ nnekwu azụ ka ọ mee gịnị dị ọnwụ na Ohamadike ekpuru okwu ya wee nọrọ na sineti na-ekwu okwu Igbo ya dị proud of okwu eziokwu ọ bụrụ na ọwụrọ ibe a na-eje na sineti na ije agbamegwu ibe a na-eje na sineti bụ ije ka eketa oke onye a keta oke ndị zigara ya ọkwa eziokwu unu ma na ebe Ohamadike nọ n'oke anya ya efuro ọ bụ ọkwa nnọọ na-eyi akwa ibene azọrọ ya azọba kwa ya azọtakarịrị ya anụrụ ọgụ ọ ya anụta ọnụ ya mana onwe ebe nlaki n'ọbịa lụrụ nwunye na-eme gịnị dị wee na-eje ka a ya aga unu bịa onye bịa ọnwụ na ọ bụrụ Ohamadike ka ọ bụ nwunye ya onwe onye ọzọ ndị na-akpa ibe na-abịa Badudiba bịa so n'ozuru ezu pro candidate for Anambra State House of Assembly, Dunukofia constituency. Mmefutere aka ka nkene ndị Ifite maka na Dunukofia na-enwe isi ọma na Nigeria. The government na the federal government anọkịta anyị nwe ebe n'aka bụ eze abụọ and ọ na-eme ọfụma. Chukwu wee mee ebere wee chi cheta ndị Igbo wee were Peter Obi si ka o fichaa ya anya mmiri. Labour Party bụ pati ndị Igbo. Onye ọbụla nọ ebe a ekwesịghị ọzọ ka a na-emere kampenu maka Labour Party. Onye nwe ya na kampenu si ndị ọzọ ife abịa ka imezuo iwu ọ wee bụrụ na Chukwu emekwapụ ya ọzọ pati ndị Igbo wee bịazịa na nke efu bịa n'ụfịakwa n'arụ mana anyị nwee pen aka bụ eze ọrụ ya Chukwu wee nye anyị steeti chairman ọ wee bụrụ onye Ifitedunu bụrụ Dunukofia ka anyị kụọ na ya aka so na pen aka bụ eze ka nọ na gọọmenti ọrụ ya anọda pen aka bụ eze nke kazikwa maka na onye so na edisaịdị so nwesị ka nkene anyị ka mmadụ ghara ịbịa ka ọrụ ife na-agba ka nwa ewu maka na 5,000 na 4,000 anyị na last 8 years anyị na-ata ọfịa kịta mana anyị mana ọ ya adịzi anyị etu ọzọ onye ọbụla chere aka tii na Labour Party tụọ Labour Party tụọ anya ọfụma atụsị anya ya agụ anya maka na abịa na Dunukofia ọ Ifite ka eji edisaịdị unu buutu anya vootu etipịa ife niile anyị na-eche unu so ọ Ifite ya ekwu Ifite amagbu ya akpụ ịma na amagbu ya akpụ ana ama na amagbu ya akpụ na mgbede a Ifite ekele unu wesi biko ka anyị tụọ Labour Party onye ọbụla na-akọrọ ife si nke nwa ji wee bụrụ nke nwa unu ma afọ a ka anyị ala ikwute okwu aka ka ebe anyị eje taa aka mana nna ayọ anyị ma na Ifite na anyị nwee confidence ana o nwee ebe njilike Ifite ọ bụrụ na Ifite anyị atụrụ Labour Party because na ewugo eme steeti chairman ka anyị atụ ya ọ ife Ifite ji wee wụrụ fa na-eme nwanne mwesi biko na-eme expect na abịa na Ifitedunu bụbe steeti chairman nọ ebe a ka anyị enwetakarịsị vote ka anyị ghara disappoint nwanne anyị nsị atụcha anya 2 weeks after that atụọ State House of Assembly lucky enough anọ na presidency mụ na Ohamadike dị mma ntị na Abuja na-eweta esi na steeti na-eweta Dunukofia na-ebu Igwe side nke na-ebu so ekene m unu say on 11th after ka atụcha 25th nke enwe mmeri na ya Peter Obi ya the president of Nigeria
and anyị nwere isi ọma nọ na awa yoji na time anyị ka produce president of Nigeria ndị Igbo so ọla onwe ya aka and ọ bụrụ just president of ndị Igbo nọ na DNA our constituency anyị kapitasi so na na-akpa agwara egbu ya ekesie ife na Abuja ọnwere anyị ejide aka na maka ọ dị ihe na-enye adịghị ya Peter si from constituency anyị so na ife anyị aka ife niile afala Igbo ma ya iwe mgbe ife ndị ọzọ na-alụrụ anyị Peter emeki sure na nke anyị niile ụlọ anyị anọda bọọlụ aka bọọzọ nọkwara gọọmenti a so ekere m onye ọbụla si ka Chukwu tie aka na ndị ya atụ vootu ka obi anyị mebụrụ ofu mgbọsị a ka atụ anya Ebrosa Ifeanyi Ọjị ọmụnwa bụ formal local government party chairman PDP Mandela n'ọcha onye a na-enwe ugugu ọ na-eze anya ya biko abịa m ebe a ndị mmadụ bụ ọbụrụ sọsọ mmadụ wee na-ekene ka nkene godu the state chairman of our great party Chief Sir Ugwueme ana m ekene gị onye adịrị gị mma nna nyere ugo ikpe akụ ekene gwo biko onye ọ na-rie nke ochiri ibe anyị bịara ebe a bụ kampen ibe a na-ekwu maka ya bụ na ndị Igbo nwere lọkụ n'oge dị ugbu a o nwere ekpere a na-ekpe ma ndị fada anyị kpewe ekpe maka Naijiria nọ na nsogbu Naijiria nọ n'ibe oke egwu Chineke ọ na-achịza anyị ekpere akọ na achịza anyị oroma ha mere ihe eze ekpegori ya o wee ru n'oge dị ugbu a Chineke wee chọọ ka ọzọ anyị ekpere and ọzọ ga anyị ya ọ bụ ife a ka Chineke na-achọ ime nwa afọ onye amụrụ n'ala Igbo were kwụrụ ọtọ ebe jọrọ na-agwa ndị mmadụ na ife ya na-azọ senate president maka na Peter bụ onye South East ọ na Peter Obi bụrụ president ọ ma bụ senate president for that na Atiku ka a ga-atụgharị ndị be anyị ọha arụ ka ọ bụ nwa onye deto abịa ọ na-aga uge ebe ọ na-apụta okwu anabata ya ka gịnị were mee ndị be anyị o tegbuo n'oge ruo mgbe anyị ga-ama ife oge ruo ma ọ bịa ebe anyị ka na-akụrụ ya aka so nwanne anyị nwoke Peter Obi ịna-anya na midia ma ebe niile dị iche iche ụna-afụ ụdị respekt a na-enye n'obodo dị iche iche a na-ekpe ekpere na onye Chineke onye nzọpụta emego gịnị abịago ya ka mmadụ bịa n'ala Igbo na-agwa anyị na onwe ihe Peter Obi bụ ibi na ọ sị na Anambra ise na Peter Amewu na Anambra steeti so ibe m na-ekwu bụ Peter Obi geenụ ntị Peter Obi arịgoro gị ebe a mana ibe anyị na-ekwuzi bụ kedu ndị ga-anọdebe ya ụnụ mana ọnwụ na-elu na National Assembly emechaa meeting na Senate gbasaa President of Nigeria akpọ ndị otu ndị Labour pre-edenome meeting ọ ihe a metara meeting ka a ga-agba ndị ụwa ọkwa eziokwu ọsọ anya nwụ na ha dị mmadụ ịtọ ọ ihe a pụrụ kwucha pụta ka a ga-agba ndị ụwa ọ bịa ka o ji wee dị mkpa na onye ga-anọdụ Peter Obi ga-abụ odogwu nwoke maka na Peter Obi a na-agwa ụlọ ibe a Ohamadike a na-agwa ụlọ maka ya o jegwa ihe ibe o melụ ọ bịa the only person na-ekwu okwu na-ekwucha ọnụ Igbo ya na sineta abalị ibe ọkwa eziokwu since Peter medituru o nwadụkwa ibe na onye nụrụ ekwuru ebe ahụ a na-asụrọta ndị Igbo na-eme everything mmadụ ruo ọsọ na ọba ayọ ka jere ịyọ na ọnya ruo na-ayọta nye were bata were mee nkewa ewetibe a ga-enye ndị central ebe onye mgbube akụkụ ọ daa na yọwa ayịyọ biko o nwere ka a ga-enyebi ilu ka nyebi ndị be anyị ọ bụrụ ibe anyị chọrọ onye ya bụ oje ruo iweta oke ndị Igbo ịkpa aka na ọmụ ya abụ ntị so Ohamadike ọ bụrụ tata unu mara mgbe Buhari mekara afịa Abakari si na asịsa ndị Igbo ebe ha egbe niile ha ji ndị Igbo na-efute Ohamadike si na TV na-enene fe egbe a na-adrọpụ na ya fọzụ AK-47 ebicha ndị Fulani o were gụba ọgịnị mere kedu ibe na-eme
na kedu ka esi anasị ndị Igbo wee gbaba na ibe anyị ji bịa na Anambra steeti ndị sekuriti anọbabe na anyị na-alahụ ụra wee kwuo na a ga-arịta ọnụrụ ndị Anambra steeti egbe fa ndị sekuriti ọ na-ebe egbe taa ibe anyị na-ekwu nwa bịa Ohamadike ya ekwu nwa ya ekwu onye nọrụ so ibe anyị na-ekwu bụ na anyị ga-atụ ịrụ Ohamadike akwụkwọ tụrụ aja njeze akwụkwọ ndị nne na-eso ya n'azụ ma ndị House of Assembly faruo ebe anwa ekwewe oyoyo maka na Peter nọrọ ebe anwa na-anya n'akụkụ Ohamadike ọ bụ ibe Ohamadike ya eme ọ ma ịmakwa ya takụrụ ịgba ya takụrụ Ohamadike etituwe gị okwu achaghị anya ụjọ aba ndị mmadụ arụ maka na site Ohamadike nọchi ebe anwa rituo ndị Asa na-enwe aṅụrị ndị na-enwe aṅụ maka na gịnị na dike agbatuo mana kịta ka anyị ga-agbaba n'Igbo nwere ibe so ndị be anyị ibe anyị na-arịọ bụ ka anya saa anyị onye a nwerịkwa n'ụlọ onye n'ụlọ ego ụnanarị eme gịnị tii na akpa ọ Labour Party na-egbogo Abuja ụna ọta ihe anyị na-ekwu ka ọ dụrụ n'otu a n'aha Jizọs LP Papa, Mama, Pikin. mmadụ akarịa n'ebe a ibe anyị na-ekwanụ vootu anyị atụkwa ya atụ anyị atụkwa ibe a na-avụ ebe a atụ ime ya n'azụ ebe eme mmadụ dọ ibe ndị anyị nọkwa vootu bụ ibe anyị n'azụ ụnụ zara oku a gosi na ụnụ nọ n'ihe a na-eme unu so n'ihe ndị Igbo na-eme nke kịta daalụ nụrụ nne daalụ n'otu gọzie unu ama na unu ekego anyị mana ọchịchị unu chere anyị ga-abalị unu uru mụnwa bụ Sen.Victor Umeh bịara ka m kene ndị Ifitedunu wee yọọ ụlọ ọrụ ana m ekene steeti chairman anyị nna nyelego Ifitedunu Chief Ugoeme ọ ga-abalị na-ekere steeti unu binye aka n'akwụkwọ ka ndị nọchite anya unu na seneti unu ama na onye anwa ga-enele oge na-elota unu mmesi n'aka ụmụaka unu mụtara na-emere unu ife dị iche iche daalụ m rinne tata ka m sị ka m bịa dịka senatorial candidate of Labour Party Sanechi ana m ekele gị parish priest St. Gabriel o nwere ife ọzọ na-agwa unu na-abụrụ na unu maala onwe unu mala ife ndị Igbo maala ife o nwere onye na-eti na ndị Igbo bụ ndị mala ife na mbụ ndị Igbo bụ ndị mala efe na tata ọrụ eziokwu akwa nwere egwu dị etu a ya ọkịta ka anyị egosi amamife anwa na ebe a na-ekwu okwu ya elugo n'omume mmadụ nọ na-azọ prezidenti na Nigeria Atiku Abubakar onye ebe ka ọ bụ Fulani Adamawa Fulani Bola Tinubu Alhaji onye ebe ka ọ bụ n'agbakọ n'ọfụma Alhaji Kwankwaso onye ebe ka ọ bụ onye Hausa Mr. Peter Obi onye ebe ka ọ bụ ife anyị na-ekwu bụ na adị mmadụ ịnọ asọmpi dịka ebe ga-eze ekwu so na ụlọ abụgo ndị na-asọ mpi ka a na-asọ ọ dị ka ịkpụpụta mkpi na-anọ n'ebe a ka na-eti onwebe isi mara ya etiti ibi ya ọ nke anyị ga-ada ihere yere mere nke anyị mana nke m isiokwu bụ nọọ nke a bụ anyị ka o luru echi Naijiria onye Igbo achịbara Naijiria ewee na-asọ mpi a ọ bụla nwanne anyị nwoke Peter Obi pụtara na-asọnya m mpi Peter Obi si asọ mpi a ọ ya atọ n'ọgbọ nwanne ya ọ ga-ada n'ọgbọ ọmada n'ọgbọ nke izima ya bụ the best candidate na Nigeria best candidate na Nigeria
unu n'ezi anya unu afụ na ọ dị anyị mkpa karịa ndị ọzọ na-akwado ya ka ọ bụrụ prezidenti Naijiria. Ọ ga-abụ prezidenti Naijiria, ọ ga-abara ndị be anyị uru. Otu ọrụ na ebe a kịta Peter Obi bụrụ prezidenti Naijiria, iru ndị Igbo achake na Naijiria. Anyị abanyekwa n'ibe a na-eme. Kemgbe anyị bere ndị Igbo pụrụ n'ibe a na-eme. O wee ruo n'arọ Chukwu wee sị na anyị ga-abanye n'ibe a ga-eme. Wee wepụta Peter Obi n'onye ọkụ n'egedege ihe ọ na-egbu bụ onye ọbụla bụla na ọmakọ ya sị nwa Peter Obi ga-eje. Mekere na anyị ebe n'ihi o nwere ebe a dọwara ebe a ịbụrụ Peter Obi ya papa anyị ọ foto eketa nke anyị n'ihi ịbụrụ n'elu ebe ahụ ebe a bụ obedient family. Election a ga-atụ na February 25. Ndị a na-atụrụ ya bụ Peter Obi for president, Victor Umeh for Senate, George Obi for House of Reps. Ọ ndị obedient family. Otu a ka aha wee yikọrọ na asọmpi a. Akwụkwọ a ga-atụ bụ onye anaghị ya ilota na ozi a dị ndị Igbo mkpa na Peter Obi ga-abụ president. Ife chi esigosi okwukwe gị na Peter Obi ga-abụ president bụ enye gị akwụkwọ ije ebe a bie ebe esere papa mama na pikin. Akwụkwọ na-ata ahụ ibichara anya ema na dịcha obedient family ejerego n'afọ ụnụ. Ụlọatara m na-ekwu obedient family. All Labour Party a ya bụ party bitere ndị Igbo anya mmiri. So Labour Party all the PDP capital as president before abagwuo wee ya na-egwu ndị Igbo o wee ọma jọ mmapụta ndị Labour Party si ya bịara ebe a ka izuru ike. Come to me all you that are overworked and overladen, come I'll give you rest. Labour Party wee kpọta ndị Igbo. Labour Party kpọta ndị Igbo wee were Peter Obi were tiketi Labour Party nye free of charge sergeants of president. O wee si na PDP pụọ. PDP were nke nye onye ega PDP nyere Atiku Alhaji Abubakar abanyere. Ndị APC nye onye Alhaji Tinubu. Tinubu jekwa iweta onye na ya ga-azọ je wetakwa Alhaji Shetima wee gwọtọkọ ya ọfụma. So Peter Obi wee je weta Dati Ahmed Baba Yusuf Dr. onye nwe university na-abụ ka ọ bụrụ vice president ya. Ọ na-abụ wee chapụ bụrụ ndị ikorobịa na-abụ ndị nke ọzọ ndị a na-akwa aka nke na-azọrọ APC. Ọ na-aga ebu bọket na-eche onye ike mamịrị emekpawa ya mamịrị kpawa ya ebubara aka ụlọ nye na bọket ọchịkọ ọba gara ya pụtara apụtakwa na-ama jijiji onye ahụ ga-achị Naijiria. Atiku nke ọ nọ na ya bụ tọọrọ ndị Igbo ka o ji nọchie. Onye nọchiri ndị Igbo oge o ruru ndị Igbo jezọrọ nke ndị Igbo tii na nke a ga-asọpọtụ ya. Ọ sọ Peter Obi a ka Chineke gọzie. Ọ Peter Obi ga-edozi Naijiria, unite ya Naijiria. Petrol ihe ndị nkịta bụ 550 naira a lita ka m na-abịa. Ọ bụ mgba petrol. Kerosene bụ almost 1,000 naira a lita. 1,2 kerosene. Only 1,2. Okay, diesel bụ 1,000 a lita. Ọkwado obodo ka ya nọ. O nwere onye mere increase salary ya? Ife wee dị etu a. Biko a ga-achụ ndị ya ọsọ chụrụ ya bụ ọka. Ndị a wee kwensu nye ndị Naijiria. A ga-achụ maka banye ebe ka mmadụ kwuru ume ndụ. Ibrahim ka anyị bịa kịta nwere onye ego dị na pọket. Ụmụaka ọ na-abụ mfu na-enye 500 naira ka m mara aka na akpa m ugboro 5 ego njikwu ekutezi ụmụaka mme ka bụra m afụrọba. Mana enwere ego m ga-enyefe mana ego m adịghị n'aka m. Kedu ụdị obodo dị ibe a? Ya ebe na-ekwu na obodo a na-adakpu n'ime onunu kwuru ya ka adọpụta ya. Nwa m Ohamadike ọ mụ na Peter Obi bịara na Anambra State 2001 wee megoro were apụga wee dozie obodo a ọ dị mma. Ọ mụ national chairman nwoke okpogoro ga apụga. Ọ mụ abụ papa apụga. Ọ mụ papa apụga. Ụlọ amarọ. Ọ ka Peter Obi jere ịzọ president
ka Peter Obi jere ịzọ prezident ka ọ kpọrọ m wee lechaa anya wee sị na prezident ka ife niile na-ekwu mkpa ka anyị jegoro n'ụwa ọgụ a ka ama na onye Igbo ya bụ prezident ọ bụ nji banye Labour Party etu ahụ anyị si bịa na Anambra na 2001 were abga weta Anambra nye gọọmenti jidesie ike etu a ka anyị ga-esi na Labour Party weta gọọmenti Nigeria anyị ga-ewechie ebe a bụrụ ije di ma ije nwaanyị na-eje di ya ma Chukwu ma ije anyị na-eje ọchụ mepere ụzọ were ewu mgbe anyị bidoro ibe a Labour Party dị ka pati nọsọ na Ifitedunu anyị abanye Peter Obi prezident Labour Party wee kọva Nigeria niile Ifeanyi Chukwu na-emepe ụzọ ndị youth erejistalụ ndị na-atụ vootu na Nigeria enweje chekie etu o si dị ọbụna the youth nwe 63%. Ọbụna atọ vootu a aka ọrịa arụkọ emena youth mere onwe ha mana obedient movement youth movement a ga-eme ka o wee dịrị ụnụ mma so ofu ụnụ gba n'ọgụ a ọ bụrụ ọgụ ya apụ abara bịa gwa ụnụ kpọọ ụnụ mitin mmadụ abịa na-akpọ ụnụ mitin nke azụ ụlọ akpọ ụnụ mitin azụ ụlọ enye ụnụ ego ọmụrụ oyi na-atụ ndị Hausa na ndị Yoruba na ndị mba mmiri ọmụrụ oyi na-atụ ha na sineti nọrọ 17 months aka na aka kpọrọ ebe ahụ a nụrụ olu ndị Igbo a gwara ha okwu niile mmadụ nwere ike ịgbaba ndị Fulani bukọtara gbuo fada na abụọ na Katkist na Benue gbuo mmadụ 17 bịara morning mass wee bịa ọrụ na seneti mbọsị anwa ebebe bụ wee mee ya announce na seneti wee kwụrụ ọtọ wee si Buhari ya ga-ezu ezo ka chọọ ya na ọ bụ ozu nwa ahụ ịbụ commander in chief of the armed forces ewee na-ebi ndị mmadụ ka ọ kwụrụ na Nigeria wee gbuo fada na abụọ gbuo Katkist gbuo mmadụ 17 bịara morning mass ịnọrọ na bịa na-ahụ eze o nwere ihe ime o nwere ike itinye ọda tinye chọba ndị a nwụdeba ọ bụ na agwụ ya instead of my papa night of the Catholic Church na imere alụ you must get these people otherwise we hold you responsible not give over ọ bụ ngwa Buhari na Senate ọ bụrụ na ị nwetara ndị a gosi anyị ndị gburu ndị a niile ịmana ọ gị ziri ibe nye ha ebodo egbuo ndị a you must send soldiers to Benue to get these people. If you don't do it, we hold you responsible. We say, kedu na-eme a Christian or ga-egbu egbe ba na mosque gbuo imam gbuo ndị bịara ekpere ọsọ na Nigeria ka ụdị a na-eme wee bachaa mba mbara anwụrụ ọkụ na-apụ na sineti bọsị ahụ ndị mụ na ha nọ ebe a na-amaliriri ụlọ ntị ụlọ na-amaliriri egbu m egbu eziokwu ka m na-ekwu so ibe a mere na Thursday on Friday Buhari wee zide ndị soja na Benue. You must send soldiers there. You are the commander in chief. It's due on a Friday. On Sunday, Nigeria mmadụ enough AK-47 parade ebe si na ejide ndị Burundi ahụ. Ndị emebi ibe nkwu emene Buhari alụọ n'ụlọ ya. Ọ bụ na agbara nkịtị ọ nọ ebe ahụ na-eri tuwo chinkasị ọ dị ka ihe gburu ọba atụrụ mana agwara m ya sị anyị ekwene ka enwee religious war na Nigeria ma mabalị onye ọbụla uru ife enyenye sineti ka a na-ekwu okwu maka ndị ite gịnị ọ bụrụ ije mmechi ọnụ ndị ala ha jiga wetara ise obe n'ike ala na-eso mmadụ okwu dị ya ekwu ewa ya agba ife niile duru ndị Igbo agwara mba niile ebe ahụ kwuo sifa sepụrụ n'aka enwe n'ofe na ndị Igbo so nwee Nigeria anyị abụrụ ndị ahịhịọ nke ọ bụla ekewesi kenye anyị nke ekepụ etinye ndị baya jụm ebe appointment onye Igbo adịghị ewe nye maka no object so na iwu etinye onye Igbo anyị nọcha etinye onye Igbo ọbụ eji ekwu ndị a na-akpagharị kịta ume adịrọba nke na-azọrọ PDP for the fact na osu Atiku na election a ọ dagoro ọ dabere ije nke na-azọ na-apụga ọ nwatakịrị ka ọ bụ ọnwa ọnọ ọ mụtụrụ na House of Reps ọnọ nwatakịrị dị aka ya na nna ya gbaa mgba onye bunye nna ya elu ka ebe ga-emenụ
ngwongwo ngwa otu ya anya onwere ihe ekwu na Abuja anaghị akatị ya n'anya sọsọ okpo ogologo ma ka ọ na-ahụ ndị nọ na sineti na asịra nwoke ahụ dibịa Adaeze m egwu nna asụzi oyibo ndị ọsọ na-amaji nke mepuo na ekwete ọya anwa ama eje wepụ dike n'ọgbọ ọgụ were nwatakịrị gị tinye ọ bụrụ etu o si eme etu na-esiji agha nke unu a ga-achọ na onye kara aka ga-eje nnu onye kara aka ka a na-etinye n'ọgụ onye isi kara aka so na fe soro eme nke Igbo ahụ na ndị apụga anaghị azọ prezidenti apụga ọ na-azọ prezidenti ụlọ ọfụrụ onye na-azọrọ apụga prezidenti ọ Peter Obi Labour Party na-azọrọ prezidenti so onye ga-eje National Assembly ya eje ka ọ lụọ with Peter ọ ndị otu ndị Labour Party etu o si eme n'ibenu ọ bụ Peter Obi bụ prezidenti tụrụ Labour Party ya eweta onye abụga ma onye PDP tinye gogo ịbụ na ebe a na-akpọ nke ahụ confusion so na ka ụnụ ghọta ya mụnwa ihe m mere dị ọtụtụ mana ọgụ na Ifitedunu a enye mmadụ na-abụ scholarship fa agụtago graduate bụ Obi Lilian Chidum onye ọ bụ onye akwa Ifitedunu Umeh Public Administration enye m scholarship na 2018 oge m bata Senate eme election 2019 I didn't go back I continue to pay her fees and not graduate go. Yes. The second person bụ nna onye Nnajiofo Angus Umeh Biology ọ graduate go onye ụmụ Ifitedunu mmadụ na-aba graduate go azụgo mva ma bụrụ ndị tozuru etozu all youth empowerment empowerment na-enye ndị youth bụ ịzụbara akwụkwọ azụgo m over 300 people ma nwee university degree azụgo m this last batch with 76 10 to a local government they've all graduated. Empowerment of a youth having a sewing machine. Also sewing machine can make youth empower. Education. With education you can be anything. You can even be senator. You can even be president of Nigeria. Even on Akbari Bukota sewing machine can youth. I feel like a factory. If there is no billboard, how do you make a campaign? They will say, engineer tomato. No, casino empowerment. Or if I can do the National Assembly. If I have all over. Even the Kahajebe on a National Assembly, go to say even Nigeria. One of them can be Igbo. Nano na China. Mmadụ na-aba onye PDP na onye apụga na National Assembly owelu na-arụ na-abọ gara aga Buhari wee weta na National Assembly ka o boro $22.79 billion ka e wee nwee infrastructure na Nigeria uche etinye na Senate bụ na House of Representatives wee weta request a wee dee project a ga-eji wee lụ na ebe repụta n'ego project na 5 geopolitical zones. Abalaba project. Abana Southeast anya na ovu project oworo heti. Tawe no leba na ekiri ewe me approve. Approve. Aye so kodu ugwo onwere na iketa even $1. Famechi onu. Omo na ekele ego 8 to 6 ndị Southeast akekete $3.3 billion. Even up to 2.4 trillion naira. How we no eba wa mulanya eme approve. Onwere ife anyị jetero. Fana abịa ka injin eji akwa ọka. A na-ele 5,200. Sọ tụwara maka mejekwa ọzọ. Voye eje ọzọ. Ha mere alụ.
Ọmụ na ife a ngwara ụmụ jenu verify ebe na-agwụ n'ibe ngwa n'obe eziokwu. Ife a karịa emewe ka esi jari kọl maka ha nataba anataba. Mana ebe ọ na time agwụgo, anyị atụpụ na election 18 days time. Onye atụrụ nara vote, ba dọrọ m ịnọchite anya mmadụ. Ọ bụ aka m na-ekwu. So ebe a ga-atụnye vote ugbo, a ga-atụrụ Peter Obi for president. Tụgharị Senator Victor for Senate. Tụgharị Ajanze for House of Reps. Atụgharịtazie na 11th of March House of Assembly. Unu vote kwa Labour Party ka ọzọ Igwe Chukwuemeka Ilouno maka ka o jee. Kọọtụ na-ekwu na ọrụ onye a na ọrụ onye a. Ibu mmụọ ha si na-ewepụgo m. Ha nye jọji bribe kwuo na-ewepụgo m. Mana eke na ibe na urudi na kịta